Oye kubana ekele nwaanyị Igbo ukwu mere introduce ya na sos maka na ọgbalị isi ebe a gawa m eluigwe direct ọ ka ọ dị na-ekwu na amama ha ka eche ogbu aja na-eficha ime ahụ nke ọ na-aga onye ụnụ na-anụ olu ya bụ Maazị Wilson Uwoma-Igbo ka ejiri eze Sokoto Rokoto were mara onye nche nke na-asụ Igbo ngalaba Eko Lagos. Gee ntị ka ị nụrụ njirimara steeti dị iche iche n'obodo anyị bụ Naịjirịa. Anambra na-agba ọgwụ ego, Imo steeti na-eme 419, Akwa Ibom na-ara gị, Abịa na-eri anụ mmadụ, Ebonyi steeti bụrụ ndị ahịa mbugharị, Adamawa na-adụ akpa ụkwụ, Benue na-akọ ji, Bonu ndị Boko Haram, Cross River na-agba akwụna, Delta na-aṅụ ogogoro, Ekiti na-eji ụgwọ, Enugu bụ ndị Abacha, Benin na-ata amoosu, Bayelsa na-agba egbe, Ọyọ na-eru unyi, Kwara bụ ndị ike ukwu, Lagos bụ agboro, Ogun steeti na-agba ọgwụ, Ọshụn na-ere ọgwụ, Niger na-ezu ori, Katsina na-ere efi, Kano na-ebe mbụ, Kebbi na-agba ọkada, Nasarawa na-alụ ọgụ, Bauchi na-agba ajọ, Zamfara na-ebe isi, Ondo na-agba n'ama, Abuja ihe ha na-agala ọnụ, Jigawa na-eje ụkwụ ala, Adamawa na-achị efi. Ka emesịa mụ maka chetakwanụ n'ọbụ n'oge na-asụ Igbo TV nke ndị ngalaba Lagos anyị gwuru egwu nyara anya ha ka emesịa.